ọtụtụ oge anyị na-ekwu maka aha otutu ụmụ nwanyị, aha ịhụnanya nwoke nwere ike tụọ nwanyị. Mana tata anyị ga-ekwu maka aha otutu nwanyị nwere ike iji wee tụọ nwoke. Ịma na ọ na-adị ụmụ nwoke mma, mana ọtụtụ oge anyị anaghị atinye uche na nke ahụ. Onye nwa kpatara ọ na-abụ ọ bụrụ na ụmụ nwoke Igbo gaa mmemme, ndị na-agụ egwu anakọsịrị ha ego niile ha ji. Ịtụ afa na-adị nwoke ụtọ, ọ dị anyị na-arụ, ọ dị ndị Igbo na-arụ. Ma ndị ga-asị gị na achọghị m ụdị ife ahụ, ọ da-arụ ọrụ n'ahụ m, mana ọ gaa na mmemme, ọ bụrụ na onye na-agụ egwu tube ya afa, ọ na-etu ya afa, nwoke kulie tie obulego niile dị ya n'akpa, bọsasie ya, maka na ọ na-agụ ya agụ ka ọ na-anụ ebe a na-etu ya afa. Onye nwa kpatara na mgbe gboo nwoke ọbụla nwere ikenga nke ya. Ọ bụrụ na ọ chọrọ ịpụ ya na ikenga karịa, o tuo ya afa. Mgbe ọ na-etu ikenga afa ka ọ na-adị ya ka ọ na-etu onwe ya afa. Ọ dị ya onye a mere ikenga ji bụrụ nya bụ ọ dị ka mgbọrọgwụ dị ike nwoke ji aga ọgụ, maka na ọ na-etu ya afa ahụ ọ na-etu ya bụ ikenga na-emetụta ya n'ahụ. Ya bụ na aga m eji ohere a wee kpọpụtaba aha otutu nwanyị nwere ike iji wee tụọ nwoke Igbo, nwoke nke ya. O tuo ya afa, o nwere oge eji eme ihe niile. Oge ụfọdụ ọ na-adị mma mmadụ ịnụ ihe ga na-atọ ya ụtọ n'obi. Ana m ekene unu. Ọ bụrụ na isonyego, kwuo okwu, dee ihe, tụnyelu ụmụaka, kesaa ihe a ka ọ gasịsịa, maka na achọrọ m ka onye ọbụla mara ya. Ụmụ nwanyị unu maka na-emelụ nke a, gụnwa na onwe gị bụ nwoke, ọ bụrụ na nwaanyị gbaa mbọ wee tubeba afa, aga na asị ụdịrị ha ada m mma. Ọ bụ ụdịrị na-ekwuru anya bụrụ na egwuregwu, ghọtago? Ya bụrụ na asị abịa nwaanyị mba ejena maka na ị ga-akpalite m, ịghọtago ụmụ ife ndị ahụ. Ebere nwoke m ga-anụ na-emere m ọkwa ya mewe m obi ụtọ, n'omekwa m obi ụtọ, nsogbu onome m obi ụtọ. Ịghọtago? Ya na aga m ebido. Ọ bụrụ na iji akwụkwọ ị nwere ike debe ya, ọ bụrụ na iji ọkwa na akwụkwọ, ihe onyonyo a ga-adị ebe a. Mgbe ọbụla ị chọrọ ịba kirie ya, hụ ihe m na-akọwa maka aha otutu. A ka eme nke ụmụ nwaanyị, mana unu amaghị na otegori anyị bido mewe nke ụmụ nwaanyị. Ya bụ na nke taa bụ maka naanị ụmụ nwoke. Aha ịhụnanya, aha otutu, ọ bụrụkwa naanị aha ịhụnanya dịka ụtọ nke m na ndị otu ya. Ọ bụrụ naanị ya ka m na-ekwu. Ihe m na-ekwuzi bụ nke a na-etu ya etu. Nwaanyị nwere ike tuo ya, nwoke kopụ, nwoke si na mmadụ bụ a na mmụọ, ihe niile emebe n'ụlọ. Nke mbụ bụ dimkpa. Mgbe nwoke biniri wee kwadosia nwunye, wesịa dimkpa, dimkpa m. Ihu nwoke atụgharịa, onwe ka ịkpọ ya ụdịrị afọ ahụ ọ gaghị atụgharị, maka na ọ ga-emetụta ya n'ahụ. Ọzọ dịka ibe ya wee bụrụ odogwu. O nwere ọnụ eji akpọ aha ịhụnanya. O nwere ka aha nwoke bụrụ Obinna, mana o nwere ka a ga-esi kpọọ ya bụ Obinna. Ọ dịzịa ka ihe ọzọ na ntị. Ịghọtago? Ụtọ dị iche, maka na o nwere ka o si dobe ọnụ. O nwere olu eji akpọ aha. Ọkacha ọ bụrụ na nwaanyị chọrọ ịtụ nwoke aha, enwere olu eji akpọ ya bụ aha. Ọ bụrụkwa ịkpọ ya, ọ dị ka mgbe asị gị sị mmadụ ndo, esi ya ndo.
nke ahụ abụrụ ya mana onwe ihe esisi ndo ọba na isisa ya ọba ya na ọbara ọfụma dee ya n'obi. Odogwu nwere ọtụtụ dị iche iche ka esi akpọ odogwu dị ebube. Edelu m ya edo ihe na-ede n'akwụkwọ m ga na-agụpụtara ya unu. Odogwu dị ebube, odogwu na-abọ odogwu nke m, odogwu gbara abụba odogwu bụ dachi, odogwu tiri ati. Nke a bụ naanị maka odogwu. Ị nwere ike tinyebeze ya jiri aka gị wee họpụtawa ọtụtụ ka ị ga-esi wee tinye ya ka o wee tọọ ụtọ. Nke a bụ naanị maka odogwu. Anyị ka nọ n'odogwu. Odogwu bụ ezigbote aha nwaanyị nwere ike tụọ nwoke Igbo ahụ ya niile bilie dịka nwoke. Ọ bụrụ na o nwee ka obi si ada ya mba, ịhụ ya ike abaa ya n'ahụ ozugbo maka na ịtụli ya afọ ịkpọrọ ya odogwu. Makwala ihe bụ odogwu ai nke a bụ odogwu. A na-akpọ nwoke ikenga. Iji eze ịtụnye ihe ọzọ dịka odogwu ikpọọ ya ikenga dị ndụ, ikenga na-aga ije ikenga na-aga ije. Ịchọzịa itinyebezia ọtụtụ ikenga ka esi chọọ. Chili ikenga wee rọpụtaba nnọọ aha dị ọtụtụ aha dị iche iche. O nwere ị na-asị na mazabe ya biko ịza gị gịnị o dịka m na-ekwukwa ọ bụkwa na onwe ndị nke ichepụtara na-edekwu ya ka ndị ọzọ na-afụ ya kesasịkwa nke a ka ndị mmadụ hụ ya ọfụma. Ịghọtago na ọ dị mkpa ka ọ gasasị ebe niile. E nwere dike ọ bụrụ na nwoke gị pụta n'ụtụtụ ma ọ n'abalị ka ọ batara isi ya dike m ọ bụgodo naanị anụ a mkpọgoro ịkpọ ya dị mkpa odogwu m, ikenga dị ndụ, dike m. Ọ bụrụ gị ngwa na-ene ya gụnwa bụ nwaanyị na-ene ya. Ọ bụrụ gị nwa ka a na-akpọ afọ ahụ ka ọ ga-adị gị ma ọ kpọọ gị ya n'ụdị nke nwaanyị. Ghọtago ka ahụ ga-adị gị. Ihe dị mma dịkwa na mma ụhụ ya ga-atụnye nnọọ ihe dị mma n'ọnụ ọsị ka ya gbufu. Ihe dị mma atọ ka mana oge ụfọdụ anyị nwa onwe ka anyị si eme. Ịbịa na dike itinyewukwe ya ọtụtụ ka isi chọọ, họpụtaba ya rọpụtaba ya ketaba ya ka isi wee chọọ. Dike dị ike nke a dịkwa ọ bụrụ ndị bekee ha snow poetry. Dike dị ike. Ndị a na-asa I don't need all those names ajụghọ m gị bụrụ onwe gị fụọ. Ọ bụrụ na need all those names jee nọrọ ofu ebe ajụghọ m gị na ọkụnụ si eme I don't need those names. Akpọbeghị ya imidhi ya akpọzie gị ya onwuhụ nwoke Igbo a na-etu afọ ọdịghọ mma. O jee na mmemme a na-etu ya ọ dị ya mgbe ọ nọgodo na ọdịghị ya ma ọdịghị ya. Ọ bụrụ na okwu ọjọọ dị gị mma ị na-anụ na ntị na-anụ n'okwu ọjọọ ọ bụrụ na ihe dị mma dọrọ gị mana ịchọ ka a na-agwa gị okwu ọjọọ mgbe niile ọ dị mma okwu ọjọọ bịa ga na-abịara gị. Ihe dị mma dị gị mma mmadụ tụọ gị afọ ọ bụghị ajọ ihe ka ọ bụ. Ọ bụrụ na ị ihe niile akwa niile a na-akpọ na ọ ga-adị gị mma onwekwa na onye ga-akpọ afa niile a nọọ arụrụ ụnụ makwa na o nwezi ihe na-ebute ihe. Ịghọtago nwere ọnọdụ a ga-anọ etuba afa. Ọ bụrụ mgbe niile ka a na-etu afa. Ịghọtago dike ọma dike dị ike nya ihe mkpọgoro kịta bụ dimkpa, odogwu, ikenga, dike. Wee bịa na nke ise ugo na-abọ ma nya bụgodiri naanị aha a na-akpọ Ugochukwu. O nwere ka ị ga-esi kpọọ ya ọbụlụ aha otutu. Unu mana ndị Igbo nwere ka ha si agụ aha. Enwere aha otutu nwa aha nwa ilu. O nwere ilu bụ afa bụrụ okwu. Ịghọtago nwekwala aha otutu bụ afa bụrụkwala aha otutu. Nwekwala aha otutu bụ afa bụrụ aha ịhụnanya. Ịghọtago o nwere ka asụsụ Igbo dị. Gị nwa malụ ebe ị ga-atinye ka o wee daba.
ụbụrụ na itinye onwe ka ga-esi kpọọ gị aha gị aha a na-akpọ mmadụ niile na-akpọ gị nwekwa a ga-esi kpọọ gị ya ọ daa gị iche na ntị unu mana ife nna akọ na nna na-emezikọ unu amaghị ihe nna akọ unu machacha ihe nna akọ ịghọtago unu ma ihe nna akọ ka anyị si eme ọ dịka ọnọdụ unu ụtọ ma ọdụchi unu ụtọ enwere ifechi bunyelu m ifechi bunyelu m ababanna dịka nsikwa o nwere ọnọdụ a na-anọ ọgụ nwa ga-arọrụzi nke dị gị mma ababanna nwa na-akpọpụta di ya nwere ka o si eme m na ha nwere ka o si eme m enwere nwoke ọma bụ aha dịka ihe dịka mmadụ ma akpọ ya mmadụ niile mana gị na nwoke nọrọ n'ụlọ ngwa gị ga-esi kpọọ ya nwoke ọma ahụ ị na-akpọ mmadụ niile adịkwa iche ịghọtago nwoke ọma nke mụ nwoke ọma dị m mma nwe akọnuche ka esi arọpụta anya bụ afa ihu ya ihe niile ememe enwere nwoke dị ebube enwe nwezia ike nke m unu mana nwere ike m ọkwa ya itinye ike m nwekwara ike kpọọ ike m ọtọ ụtọ itinyekwa ya ike nke m ike m ji aba ike m ji eme ọnụ ike dị na nwoke enwere eze m ituo ya gị tụnye udulu nka eze m kem ọba nwoke ọbụla nwaanyị ya kpọrọ eze m nne ihe niile ga-eme ihe niile ga-apụ o wee bụrụ nọ na ikponubeghị udiri aha ahụ ọnọkọta otu ụbọchị ọnụ ebe kpọrọ ya o nwere ike bụ unu na ịghọtago iwe kpọọ ya eze m ọ ga-asị ọmụbụ ife a nne ya bụ Honda isi chọọ na red ka ị chọọ ya ka ọ na white ka m mara ife emeli ya enwe eze si na chi m eze m si na chi m eji chọọ m mma cheta na asị m gị na aha otutu ọ bụrụ naanị aha ịhụnanya eji chọọ m mma ya bụ na Chukwu jiri ya chọọ gị mma obi dị ike nke a ka m ga-enye nwa m obi dị ike ọkacha mgbe obi na-ada ya mba iwesi ya nna ahụ ịmakwa n'ịbụ obi dike ikenga odogwu m ji aba otu ọbụla obi si wee daa ya mba obi nwoke ga-awulite hapụ ọkwa asụsụ anyị otu ọbụla obi si wee daa ya mba obi nwoke ga-awulite obi dike ka ịtụrụ nwoke wee nọrọ hapụ obi na-ada ya mba nwe ka ọ ga-esi nata too ya nwoke kolie ọ sị gị nne Chukwu ji gị wee chọọ m mma maka na ịma na obi na-ada ya mba ịma na ihe ọ chọrọ bụ mwuli enu iwulie ya enu enwere ebube Chukwu ịma na ọtụtụ ndị mmadụ na-aza ya dịka aha mana ị nwere ike jiri ya wee tuo nwoke gị ebube Chukwu ọ bụgodu na aha ya ka ọ bụ tụsaa ya ebube na ọlụ onwe ya Chukwu na ọlụ onwe ya iwe dọtịtụ ya obele ebube Chukwu ebube dike aha na-eso aha nọ ịma mkpọnụ ya otu aha ịkpọọ ya odogwu ịkpọọ ya dike ịkpọọ ihe niile ịkpọọ ya ebube dike mụ nwoke na-amara ọfụma hey didi ọgọ unu mara ihe di bụ di n'ala Igbo bụ nya ọkacha
di dị ọgọ onye a ma eji kpọọ ya di bụ ọkacha ọ bụrụ ndị bekee ha kpọọ ya ma expert master ihe niile ya bụ di iwe kpọza ya di dị ọgọ ọ bụrụ naanị di ya na ọ bụ di nwere swagarin di swagarin ya na-akpụ na ana di malife a na-alụ ịghọtago di na-emesi ife ike ya ọ dị ọgọ ọ dị ebube ọ bụ oke mmadụ ịghọtago oke mmadụ bụkwa aha ọzọ enwere obi ajụlụ m ọkacha na ọ bụrụ na o nwere ka nwoke si wee nede gị anya wee mee daa gị obi kpọọ ya obi ajụlụ m obi ajụlụ m obi agụ ịbala ya na ọ bụrụ na obi na-ada ya mba si ma na ịbụ obi dike obi agụ ngwa cheke ya cheke ma ọ bụrụ gị maka akpọla ngwa cheke ya na-ekwu ihe a cheke ya nụ ọ bụ na ọ mechi chọwalụ m ego recharge card hell ego na-aga ije ụmụ ihe ndị a ka a na-etu nwoke mgbe ọ na-apụ n'iru ọgụ ego na-aga ije maọbụ nwe ka o si nwe nnọọ obere ugo o turu wee nata ọ bụgodoro na ọ naanị 1,000 ma 1,000 ma 1,000 gị tukwa n'ihe ego na-aga ije nwoke wee dị ya ka ego ejuru ụlọ ọmaghị nọọ ihe eje ituo ya afa ka nwoke wee nọrọ ọfụma ọ nwaanyị nwoke ga-etu ya afa nwe onye ọzọ ịtụghị ya afa ndị na-agụ egwu na mmemme etuo ya afa nakọsịla ego niile a ga-eji wee wetara gị n'ụlọ ọkụ ịghọta ọ ebe nchi abịa maka na ndị mmadụ na-ahịa ụmụ nwaanyị na-eti mkpu ka nwoke na-apụ apụ ego ya agwọ natabịa tibe mkpu n'ụlọ ọ ka mma na ịmalite ife aha ha na-aga ọkacha ebe a na-eme mmemme ndị na-agụ egwu achọpụtago tuo ya afa nwoke bọsi ego si nne m onwelu ego 1,000 m tinyere na akpa m ụnyaahụ maka nsi mee maka na ego aha amakwa m ama m na ya bọlụ m obele ego mana amaghọzi m ka o si gaa ọ bụrụ obele ego ka ọ bụ ọmakwa mgbe ọ gbasasịrị ha ncha maka na a na-etu ya afa ebe ka anyị kwụsịrị anyị nọ na onye ọma dị mma ịchọkwana etinye onye ọma m dị mma ike ndị nke ya ọ bụrụ na nwoke nwee ka o si mee gbasaa aka ndị nọ n'ụlọ ma ndị be ya ma ndị be nke gị ka a gbasara aka ego wee metụtụ ma nyelufe aka ituo ya ike ndị nke ya ya bụ osisi nwere alaka ndị ọzọ na-anọ n'elu ya ezu ike ha etokwe m afọ ọzọ dịka nsikwa ihe ndị a bụ aha otutu ịhụnanya enwere aha ịhụnanya dịka nke mụ ịhụnanya m na ndị otu atinyechere m ọtụtụ ndị aha maka na ama m na nke a bụcha ndị nke anyị ma nke a bụzi nke ị ga-enwere ike iji wee tuo ya ewepụ aha ị na-akpọ ya nke ị ga-eji nwee ike iji wee tuo ya ọnụ chitere m ọgụ ọ bụ na nwoke nwee ka o si wee pụọ baala onye gbara gị mgba wee mee ka dike ọ bata ituo ya afa ịghọtago ọnụ chitere m ọgụ ugwu na-eku ume ugwu na-eku ume ya bụ the mountain that breathes ugwu na-eku ume ya bụ aha ụtụtụ a na-etu nwoke ahụ ya niile ebinie ịghọtago ume ndụ mmụọ ka ngwa unu nke ọ bụla ịkpọrọ itinye ya nwụ ya ịtụkwasị ya nwụ mme ihe mebe na ndụ gị ịtụkwasị ya mmụọ ume ndụ m ife a na-eme ịhụnanya dị mfecha easy to love ịma na oge ụfọdụ
oyibo nwe ka o si eme ya ọ dị nnọọ nkenke mana Igbo dọtịa anya asị na ka ime ya ka ọ dị nkenke dọtịa ya na nwuhe ebe Igbo ọsọ aga kpọzuo ya kpọzuo ịhụnanya dị mfecha ịhụnanya dị mfecha ọkacha na ebe unu na-akpa nnọọ ewe hụ na nwoke anaghị atakasị gị ahụ ịkpọ ya ịhụnanya dị mfecha ike gbara mgbọrọgwụ tiri atị nke a kacha atọ m ụtọ ịhụrụ ike gbara mgbọrọgwụ tiri atị ihe ọ pụtara maka mgbọrọgwụ bụ root ka ndị aghọtasịghị mgbọrọgwụ bụ root that is the strength or the power with a very solid root ike gbara mgbọrọgwụ tiri atị ifu ka m si akpọ ya asị m ga-akpọbini ya emere eme onweghị ebe Igbo ọsọ aga kpọzuo ya dọtịa ya jiri nwayọọ ọ bụgodo na ị na-ekwu okwu ọsịsọ kwunu maka nna anyị ukwu Pete Edochie ekwu okwu jiri nwayọọ dọọ ya onye ọbụla aha ụtụtụ abụla aha ụtụtụ m anaghị agba ọsọ akpọ aha ụtụtụ a na-eji nwayọọ ike gbara mgbọrọgwụ tiri atị aha dị egwu omiire ịma na onwe ndị na-agba oji ego emire ụmụnna omiire nke a bụ na nke a nwere ike bụrụ aha ma ị nwere ike na-akpọ ya dịka ụbọchị niile omiire mmụọ na-anụ okwu obi m mmụọ na-anụ okwu obi m ọ bụ mmadụ mana ịkpọrọ ya mmụọ wee si ya na ọ bụrụkwa naanị na ọ bụ mmụọ nwere ntị na-anụ ihe wee na-anụ gịnị ọ na-anụ obi gị mmụọ na-anụ okwu obi m chi kere dike ya bụ na chi bụ ihe kere ya dike ọ bụ chi kere dike jiri nwayọọ kpọọ ya agba n'ọsọ chi kere dike ọgadagidi bụ aha otutu a na-aza kpọọ ya nwoke gị ọgadagidi ụmụ ọnọdụ a na-anọ ụmụ afọ a aha niile a na-akpọ ebe a nwere ụdị ọnọdụ ọ na-adaba nnọọ mana ọ bụzi ka gị nwa si ebi ma kunu si anọ ịghọtago ịbụ na nwoke na-eme ihe na-atọ ụtọ nwoke ma ịma na ụfọdụ ụmụ nwoke ịhụ ha n'anya bụ nnọọ nya mana chikere dike nwa bụ eze nwa bụ eze ọ bụrụ na nwoke gị bata na-agwa gị ka onye nke a na-akpọ ya na-ajụ ya ajụjụ nwee ike ọ bụrụ ndị tọsara ya na ndị tọsịrị ya na-emekọ ịkpọ ya nwa bụ eze nwa bụ eze mụọ mana o nwere ike ọ bụrụ na o nwere okwu ndụmọdụ onye ituo ya nwa bụ eze Chukwu mere eze Chukwu mere eze o ji ike dị elu o ji ike dị elu ide na-ama jijiji ide na-ama jijiji agbarakata hụrụ nke a ka m nwere ike na-akpọ nnọọ mgbe niile maka na nke a bụ n'olu ndị be anyị agbarakata bụ nke ọtụtụ ndị Igbo na-akpọ egbe igwe ị nwekwara ike kpọọ ya egbe igwe mana aga m achọ ịkpọ ya n'olu ndị be anyị agbarakata ọ bụgodị na ọ bụrụ onye akụkụ ba ya aga m akụzi ihe ọ bụ agbarakata gụnwa ka ekochi daa gị na ntị oji obi m oji obi m
ji akụ eme ngala. O ji akụ eme ngala. Kedu onye na-ajụ m nka ajụjụ a? Ọ bụzi Chukwu? Biko gaa nọrọ nwayọ. Ọ bụrụ na ọ bụ Chukwu, hapụ ya nụ. O ji akụ eme ngala. Osisi dị ogologo. Osisi dị ogologo. Unu mara ihe ọ na-akọwa, hapụzi ha ka anyị ghara ikwuru ihe na-aga. Ugirisi obi m. Ọkụnụ mara osisi ugirisi, mara ka o si dị n'ala Igbo. Ọ bụrụzie ugirisi obi gị. Ana m eji afa ndị ede ma abụ na bekee, nya English poetry. Ugirisi obi m. Osisi ka nkụ. Ụkpaka na-agbara m akụ. Ụkpaka na-agbara m akụ. Nwoke a na-eme, nwoke asị gị chelu isi nọọ ka uduru ụgbọala. Nne mba, nke ahụ epekanụ, ka anyị chọọ ọzọ. Ụkpaka na-agbara m akụ. Nwoke nye ego, ụdịrị ego nwoke ga-enye gị ma ọ malịcha ihe ọ ga-emere gị. Akụ abụghị naanị maka ego. Onye a mere nna achọ ego. Wealth. Ụkpaka na-agbara m akụ. Oke mmụọ. Oke mmụọ. Maka ndị ụka abalị isi na-asị m ọzọ Chukwu ka m gwa gị, ọ bụrụ na isi he lives in me, Chukwu ahụ nọ gị n'ime, mmụọ ahụ nọ gị n'ime, ị na-enyekwa ife ọ na-eri. Ihe ọ na-eri bụ otuto. Gụnwa bụ ọ bụrụ na ha anọkọta wee tụọ mmụọ nọ gị n'ime. Aha mgbe ị na-asị I can make it, I can do it, yes I can, gịnị ka ị na-eme? Ị na-akpọlite mmụọ gị. Ikuku aha ya na-ebu ajụ. Ikuku aha ya na-ebu ajụ. Ikuku aha ya na-ebu ajụ. Osimiri ọma. Ume ihe dị m nwere ife ọ ga-emere gị. Osimiri ọma. Ịbịa na osimiri ọma, osimiri obi ọma, nwere ike kpọọ ya nke ahụ. Osimiri akụ. Osimiri akụ. The sea of wealth. Mana oyibo mana bekee ihe ọ pụtara atọka. Osimiri akụ. Ikoro m. Unu ma anya gba abụ m na-agụwa. Ikoro olu na-ezo mmiri na-anwụ, ọkọchị na-ata ngene ka Igbo ọgbamara nkịta ọsọ. Ogbu abụọ ka Igbo ọgbara akwụ asaa. Osisi ka osisi ndị ọzọ elu, osisi ka ọhịa. Ka m gwa ya ọzọ. Ikoro olu na-ezo mmiri na-anwụ, ọkọchị na-ata ngene ka Igbo. Aha otutu juru ya. Ọgbanahụrụ nkịta ọsọ. Ogbu abụọ ka Igbo. Osisi ka osisi ndị ọzọ elu, osisi ka ọhịa. Nna m gwara m na ịdị ebube n'igwe ọkpọrọkụ ụwa gbazuwo. Mmọnwụ na-agwa mmụọ na mmadụ okwu. Ide mmiri na-ekpochapụ mkpọtụ. Ụgụrụ na-awụsa mmadụ ụzụ mmiri n'ahụ. Ụzụ ọkụ na-eji mmiri ya aga ije. Ọ sị na ibu ijiri ji na-awụsa n'ọkọchị. Ige ntị hụ ọtụtụ aha ọtụtụ mkpojuru na ya bụ obere mgbe m mara kịta. Kai ịgba m ji ahụ olu. Ịgba m ji ahụ olu. Ị nwere ike tụọ ya nwoke gị na-anọ n'ụlọ. Ogene m ji eti mkpu ọnwụ. Ogene m ji eti mkpu ọnwụ. Unu mara ihe ọ pụtara. Ọ bụrụ ọzọ ka nkọwaba ihe niile. Ghọtago? Opi anaghị aha na nkịtị. Opi anaghị aha na nkịtị. Nwere ike tụọ ya nwoke. Ide.
oke ide na-ezo aja. Ọ bụ na onwe ka mmadụ chọrọ iji wee kparịa nwoke gịnị anọ n'ụlọ gwasịa ya okwu tuo ya ụdịrị afa oke ide. Ọmakwa na ịbụ oke ide na-ezo aja. Nwoke achịpụ ọchị ma iwe ahụ na-ewu ya emedaa ya n'obi. Ọ sị gị nwaanyị biko hapụ maka mbụ na ị na-asị ya ngwa ozugozie hapụzie onye a ma okwe ha ituo ya ma ụfọdụ ka esi agwa ituo ya. Oke ide na-ezo aja. Ọmakwa na ọhịa Igbo ọmakwa na ọhịa Igbo. Hey, isi dị ngọzi, isi dị ngọzi, the head that is blessed. Aka ji akụ, the hand that holds wealth. Aka ji akụ. Chi tụrụ ugo, chi tụrụ ugo. Obi nke m, obi nke m. O nwere olu eji akpọ aha ịhụnanya na aha otutu. Aha otutu na-adị, ọ na-adị jijiji, ọ na-agba mgbọrọgwụ, ọ na-esi ike. Anaghị abụrụ obi m. Obi m bụ aha ịhụnanya. Obi m aha ịhụnanya. Mana ị chọrọ ka ọ bụrụ aha otutu, obi nke m, obi nke m, obi m, obi m. Nwere ike ga-esi kpọọ aha, ọ bụrụ aha otutu. Ịkpọ ya obi m, obi m. Nke ahụ aha ịhụnanya, mana obi m, obi nke m. O nwere ọnọdụ a na-anọ wee kpọọ ya agụ, agụ, agụ na-eche ụlọ, agụ na-eche ụlọ. Akụ dị imilikiti, akụ dị imilikiti. Too much wealth, too much money. Akụ dị imilikiti. Osisi bụ ndom, osisi bụ ndom. Agụ ji ọfụ ụbọ, agụ ji ọfụ ụba. O ji ọfọ n'aka, mana ọfọ nke o ji n'aka bụ ọfọ ụba maọbụ ọfọ akụ. Ọgụ nwachọzi ka ị ga-esi tinye ya. Ude dike, ọ na-edu ude dike. Nke m ji aba. Mana nke m bụ aha ịhụnanya, mana ituo ya nke m ji aba, ọ bụla aha otutu, ọ bụla aha otutu ịhụnanya. Hey, ụga na-ata anụ siri ike, ụga na-ata anụ siri ike. Ọ bụrụ na nwoke chọrọ ịpụ gaa n'iru ọgụ, ituo ya afa. Maka na etuo ya ebe a na-eme mmemme na-ekwe ka ego gwụrụ. Ụga na-ata anụ siri ike. Ụtọmi obi m, ụtọmi obi m. Dị akụ, dị akụ. Mmadụ bụ chi, mmadụ bụ chi. Ịma na ndị Igbo na-ekwu okwu sọ ọgọ bụ chi onye na ihe ndị otu ya. Mmadụ bụ chi. Maka na ọ bụ na ọ na-eme gị ọfụma, na-emeda gị, na-eme gị nnọọ iwe bụrụ sọ aṅụrị. Ọ mmadụ bụ chi ka ọ bụ. Ideji ụlọ. Unu mana ịga n'ụlọ ụka dịka akwa ụlọ ka ndị Katọlik a na-akpọ ndị nna ideji ụlọ. Ọ aha otutu ka ọ bụ nọ. Ideji ụlọ anyị, ideji ụlọ m, ide nke m, ide gbara abụba. Ide dị ọgọ. Oke enyi, oke enyi. Oke enyi nke m. Ị na-egere ihe ọ dịghị mma ka esi anya ka ndị ọzọ na-anụ ya. Ọnwa, ọnwa na-etiri m, ọnwa na-egosi m ife. Hey,
mgbụrụ ụtọ m mgbụrụ unu mana nke ihe ọ bụnụ ịbịa na ahụ nwoke ịmara ebe bụ mgbụrụgba ụbụrụ na-enye obi aṅụrị mgbụrụ ụtọ nwe ọnọdụ unu ga-anọ ọnọdụ unu ga-anọ ituo ya mgbụrụ ụtọ ewu maka na o nwere mgbụrụ dị ya n'ahụ o ji enye gị ọṅụ o ji ahụ gị niile na-atọ gị nna bụ aha a na-akpọ mmadụ niile ma nwatakịrị m ihe niile mana o nwere ike ị ga-esi jili olu dị ike kpọọ nna ọbụla ahụ ụtụtụ nke ọ bụrụ na-agwa ya okwu eme ya okwe ha ịkpọ ya nna iwe tụnye ụmụ uchi obere ọchị n'ihu iru gị esi n'ike maka na iru gị siri ike o mebie ihe niile di m anụ mana nke a ka na-anụkere di m anụ hei ọ mara anụ ọ bụrụ na ndị nugolo onwe fa ịkpọ ya di m anụ onwe ka o si gotere gị obele ife nwa obele onyinye anụnwa ituo ya Chinyelugo bụ aha otutu a na-aza mana o nwere ike ga-esi kpọọ ya n'ụlọ ịtụsa ya mana agwa m gị tụsaba ya atụsa atụkọna ya ọnụ akpọna ya ọsịsọ Chinyelugo bụ na o nwere ebe ọ dị ya ka obi a na-awụba ya n'afọ ituo ya Chinyelugo nganga m ji aga nganga dị na nwoke nganga m ji eme ọnụ ịghọtago nganga gị is your pride, the person you are proud of. Ọ bụrụ na onye it is so proud of onye juru gị anya ịkpọ ya nganga m ịmakwana ịbụ nganga m ka onye ọ bụrụ ndị soshal midia kịta ihe a na-ekwu ọfụ was na ọhụ de brit ka ọ gana ịma na ụmụ ihe ndị a isi ya ịmakwana ịbụ nganga m who de brit taa anọrọ nwayọ nganga m ka ịbụ nganga nna ya ụmụ nwoke ọ na-adị ha ụtọ oge ụfọdụ ka ịgwa ha na nne na nna mụrụ ha na ọ bụrụ ndị be ga-asị that they are proud of you. Ọkwa ịmara dịka nwa ọ bụ na nne na nna gị sị gị we are proud of you ịma ka ọ na-adị gị ọkwa ya ịtụọ ya nganga nna ya maọbụ akụ nne ya nwa nna ya odogwu nna ya dike nna ya akụ nne ya ọ na-adị nwoke hapụ ọzi ma ọ bụrụ nwoke ya na nna ya ma nne ya adịghị na mma mana ya na nne ya na nna ya dị na mma ọ bụgodu na ha anwụgo ọkacha na ọ bụ na ha anwụgo ituo ya nganga nna ya ịbụ nganga nna gị akụ nne ya ofe n'isi ọsị gị ya nwaanyị ọbịa m n'ahụ ịghọtago omego ọ na-eme ego ọ na-akpụ ego omego pụọ bata ọpụọ n'iru ọgụ bata onwe ka o si nọrọ n'ọnọdụ dị mma ịkpọ ya omego enyi m ọma ahụ otutu nwere ike nwoke gị na ya nọ n'ụlọ enyi m ọma ọkacha na ụmụ kwuo ezigbo okwu onye gị ụmụ ihe okwu ndụmọdụ a unu ekesa okwu ndụmọdụ kwuo okwu ọ dị mma ye ituo ya enyi m ọma nke m ji eko tụọ ya aka ọ sị gị bịa ọ dị ka a chọrọ ma ọ dị ka m chọrọ nwoke dị ka ị chọrọ ịghọtago ọ dị ka m chọrọ aka ekpuchi ọnwa nna m hapụ ịbụ aka ekpuchi ọnwa nwoke ọma nke m hapụgodu enye n'onwe gị nsogbu ịbụ aka ekpuchi ọnwa di m ịbụ aka ekpuchi ọnwa hapụ
enye na onwe gị nsogbu ịghọtago. Ode jijiji o nwere ka o si edelu gị ghọtago. O nwere ka o si ede, ọ na-ede n'ihe niile ituo ya ode jijiji. Obi mmedam, obi mmedam. Akpọna m narị ebe a karịa narị ka m bidokwa ọzọ kpọọ ya. Aga m akpọzi ya bido n'isi ruo na ngwụcha ọsịsọ ka anyị wee mechie. Bido ka m nwere ikoro wee bido. Ikoro olu na-ezo mmiri na anwụ, ọkọchị na-ata ngene ka ịbụ ọgbọ na hụrụ nkịta ọsọ. Nwaanyị ọbụla chọọ ka esi ọbụgodo na ị na ha ama mbem, chọọ ka esi amata obele mbem. Naanị ọbụgodo naanị ka iji etu nwoke gị na ya nọ n'ụlọ aha, ma ọbụgodo nnọọ otu nkeji, chọọ ka esi etu. O nwere ihe onyonyo wuru ewu mgbe aha nwaanyị na-etu di afa na-etu di afa na-etu di afa, nwoke kalụ nka ihu ya obinye tụgharịa ha onye ka ọ ga-abụdịla ọma ndị ya mma. Olu na-ezo mmiri na anwụ, ọkọchị na-ata ngene ka ịbụ ọgbanahụrụ nkịta ọsọ. Ogbu abụọ ka ịbụ ọgbara akwụ 7, osisi ka osi ndị ọzọ elu, osisi ka ọhịa. Nna m gwara m na iti ebube na ibe ọkpọrọkwu ụwa gbazuwo, mmọnwụ na-agwa mmụọ na mmadụ okwu, ide mmiri na-ekpechapụ mkpọtụ, ụgụrụ na-awụsa mmadụ ụzụ mmiri n'ahụ, ụzụ ọkụ na-eji mmiri ya akpa ike. Ọ sị na ibu ijiri ji na-awụsa n'ọkọchị dị mkpa. Odogwu dị ebube, odogwu na-abụ, odogwu nke m, odogwu gbara abụba, odogwu nyere anyị, odogwu bụ dachi, odogwu tiri atị. Ikenga Ikenga dị ndụ, Ikenga na-aga ije, dike dị ike, dike ọma. Ugo na-abụ, ugo m ji aga, ugo Chukwu jiri gọzie m, ugo agọziri agọzi. Ifechi bunyere m, ife nke m, Ababanna, nwoke ọma, nwoke dị ebube, ike nke m, eze m, eze si na chi, oji chọọ m mma, obi dike, ebube Chukwu, ebube dike, didi ọgọ, obi ajụlụ m, obi agụ. Ego na-aga ije, onye ọma dị mma, onye ọma dị m mma. Ike ndị nke ya, ọnụ chitere m ọgụ. Ugwu na-eku ume ndụ m, ịhụnanya dị mfecha, ike gbara mgbọrọgwụ tiri atị, omire. Mmụọ na-anụ okwu obi m, Chikere eze, mmụọ dị na mmadụ. Nwa bụ eze m, ọgadagidi, Chukwu mere eze nwoke ọma. Chukwu mere eze, eji ike dị elu, ide na-ama jijiji, ide na-ama jijiji, oji obi m, ụlọ obi m, ọṅụ obi m, oji akụ eme ngala, osisi dị ogologo, ugilisi obi m, ụkpaka na-agbara m akụ, oke mmụọ, ikuku aha ya na-ebu ajụ, osimiri ọma, osimiri obi m, osimiri akụ, ikoro m, ịgba m ji ahụ olu, ogene m ji eti mkpu ọṅụ, opi anaghị aha na nkịtị, ide na-ede jigijigi,
ideji ụlọ hei oke ide na-ezo aja isi dị ngọzi isi agọziri agọzi aka ji akụ chiturugo obi nke m agụ na-echu ụlọ agụ dị imilikiti akụ dị imilikiti osisi bụ ndomu agụ ji ọfụ ụba ude dike unu edejiji wee bukwala ude dike wetago nke m ji aba ụga na-ata anụ siri ike ụtọ mi obi m ụzọ egbu na ụzọ anaghị egbu ya egbu onwe ka ọ na-apụ ikperi ya ekperito ya fa ụzọ egbu ihe dịka onyere ọnwụ ịghọtago onyere ọnwụ ụzọ egbu dị akụ ọ dị wee bụrụ nke akụ ịghọtago mmadụ bụchi ideji ụlọ oke enyi ọnwa mgboro ụtọ m mgboro nke ụtọ m nna di m anọ chinyelugo nganga m ji aba nganga m ga-aje ije nganga m ji eje njem nganga nna ya akụ nne ya nganga ndị nke ya nganga obodo ya omego enyi m ọma ike m ji eko ọ dị ka m chọrọ aka ekpuchi ọnwa nna m ịmakwana ịbụ aka ekpuchi ọnwa n'agbanyeghị ihe niile na-emenụ ịbụ aka ekpuchi ọnwa hapụ ode jijiji ị na-ede jijiji obi mmedamụ ihe m kpọpụtara kịta bụ aha ọtụtụ ịhụnanya karịrị narị ọ bụrụ na ị na-ede ya ị ga-ahụ ya ị ga-ahụ na o ruru narị karịa ị nwere ike tinyesikwa nke gị dee ụfọdụ ịghọtago maka na ọ bụrụ ha ncha aka na m ede mgbe nke ọbụla m chepụtara nde ya ịhụrụ obere akwụkwọ nji ede ya ana m ede ya ka o wee ju ede ya na-aga nke ọbụla m chepụtara aga m eme nke ụmụ nwaanyị mana dịka m si kwuo ọtụtụ oge naanị aha a ga-etu nwaanyị ka anyị na-achọ ijele na ndote nwere ụmụ nwoke ọ na-adịkwa ha mma ịtụha ha gaa na mmemme ego ha agụ ịghọtago kesaa ya ka ndị ọzọ wee nụ ya ihe anyị na-eme bụ ka anyị jiri Igbo wee na-ebi ịbịa n'ụlọ ejiri Igbo na-asụ na-eme ihe niile ọ bụrụ dachi mana mgbe ịmahọ ihe ị ga-eji Igbo wee mee n'ụlọ ọ dịza ọgba aka ga-asị gị the language is boring taa ọ dịghọ boring n'ọgụ nwa enweghị ụbụrụ jiri ụbụrụ gị wee kepụtasị ihe ijiri ụbụrụ gị wee kepụtasị ihe unu a na-atọ ụtọ language is not boring ihe mkpọrọ kịta bụ aha ịhụnanya aha otutu not just aha ịhụnanya aha otutu ịhụnanya do narị aka na-edekwa na-aga isi m na bọgenere ọ ebe a ka ọ kacha na wee dị ụtọ m ada ije na mmemme a na-eji bekee etu nwoke afa a na-eji Igbo etu ya afa odogwu odogwu na-emesi ihe ike ihe niile na-eme ya bụ achọrọ m ka agbasịa ya ka ndị mmadụ nụ ya ụmụ nwaanyị ndị nụgoro anụ ndị anụbere anụ anọtụkwa nwere ọnọdụ a ga-anọ ituo afa ituo ya ọ bụgodo nwa gị nwoke onye a mere ọ na-abụ nwa na-apụ ma na-aga ụlọ akwụkwọ ma nwa gị ọbụla ihu eto enye ya ike nga too ya ezigbo afa nwatakịrị akụrụ ọ na-aga obi a na-esi ike ọ bụrụ mgbe niile jiri okwu ọjọọ oge ụfọdụ etuo afa chọọ ka esi amata obere mgbe ọ bụrụ n'ime ha ama
tupu nya ịchọ ka ị ga-esi ịhazie ihe dịka aha otutu ise maọbụ isii ịkpọpụta ya osoro ọ bụrụ na ịkpọpụcha nke ịkpọ nke soli ya n'azụ ịkpọ nke soli ya n'azụ ọ na-adị ụtọ. ekenesie m unu ike. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma, Ada Igbo Global Ambassador, Ijele Spare Parts, watago Igbo Heritage Conservator, Igbo Heritage Preservator, Igbo Language Promoter, oyembo. Ekele m unu ka anyị jide ebe maka na ama m na chi ejigo na obodo anyị ka anyị jide ebe a. Ndewo.